My dear friends, let's reflect on the story of the prodigal son, Luke chapter 15, verse 11 to 32. The prodigal son was happily welcomed back by his father at his return. My dear friends, Lenten season starts this week. It is an opportunity for us to go back to God. May we use this opportunity to amend our ways. Amen. El hijo pródigo fue felizmente recibido por su padre a su regreso. Mis queridos amigos, la temporada de Cuaresma comienza esta semana. Es una oportunidad para que volvamos a Dios, que aprovechemos esta oportunidad para enmendar nuestros caminos. Amen. Nna nwa ya lara akụ ya n'iyi, ji obi aṅụrị nabata ya mgbe ọ laghachitara. Ezigbo ndị enyi m, oge anyị ji echeta ahụhụ na ọnwụ Kristi ga-amalite n'izu a. Ọ bụrụ anyị ohere iji laghachikwuru Chukwu. Ka anyị were ohere a were mezie ndụ anyị. Amen. God bless you. Chineke gọzie gị. Dios te bendiga. Amen.